Mkpụrụ ụbọchị 4 ọnwa nke 7 afọ 2015 ka ụmụ na ụmụ ụmụ Enewanị nke Ogbeke Agbanị nke dị na Nkanụ n'obodo Enugu kpọmkwem nọrọ wee kwaa ya n'ụzọ pụrụ iche. Ana m ekwu maka Enewanị nke obodo Ogbeke Agbanị dị na Nkanụ n'obodo Enugu kpọmkwem. Oge onye nze a nọ ndụ, ọ biri ndụ karịrị 100 afọ tupu o wee na mmụọ. A makwa ya ama n'obodo Enugu niile n'ihi na ọ bụ dibịa kara aka n'oge ọ nọ ndụ. Ka ụbọchị a ruru, ụmụ nwaanyị anọ narị wee na-esi nri dị iche iche n'iji kwadebe mmemme a. Ndị na-edozikwa ọgbọ na-edozi ọgbọ ya bụ ebe ndị mmadụ ga-anọ na ha bịa mmemme a. Ngwa, na-egbughị oge, ka ikirienu ka ụmụ nwaanyị nakwa ndị na-edozi ebe ndị mmadụ ga-anọ na-edozi ebe ndị mmadụ ga-anọ n'obi onye nze Enewanị, dibịa kara aka, ichie nwoke biri ihe karịrị 100 afọ n'oge ọ nọ ndụ. Ngwa, ka anyị na-ekirinụ ka ụmụ nwaanyị ji esi nri nakwa ndị na-akwadobe mmemme a.